Mpaghara Millennium nke ụzọ ahụ si Johel gafeta na CBN ya na Roban bụ ọkwazi ebe a mara dịka Executive Business District n'ime Awka bụ nke a na-achọ mma dịka a na-arụgharịzi ọrụ okporo ụzọ ebe ahụ na-etinye ihe ndị ekwesịrị itinye ka ọ wee bụrụ ụzọ ọhụrụ ahụtakwaziri na o ruola n'ogo ịwụsa ya okwute. Onye nta aka anyị banyere ọrụ bụ Ngozi Obilerigari n'okporo ụzọ ahụ wee detara anyị akụkọ ka ọrụ si aga n'ikem n'ebe ahụ. Ndị ọrụ Niger Cat bụ ndị ji ya bụ ọrụ ngo bụ ndị ahụrụ n'ebe ha buru ibu ka ha na-arụ ọrụ na mpaghara dị iche iche ebe ha na-awụsa okwute nke bekee kpọrọ stone bay n'otu mpaghara, a na-agbakwa mmiri na mpaghara ndị ọzọ ebe ejikwa nnukwu ụgbọala na-eme ka ya bụ okwute ahụrụ n'ala lapara n'ala nke ọma nọkwa n'otu akụkụ na-arụ ọrụ. Ihe ndị ọzọ dịka ikpochasị ana ahụ ka ọ dị larịị ka e wee nwee ike iwe ya bụ okwute ya na ibechanata akụkụ na-abụ ya bụ ụzọ bụ nke na-aga n'ihu n'otu oge. Awụọla ya bụ okwute bido na mpaghara Roban Junction wee luo na mpaghara Eldorado Hospital Junction nke dị na ya bụ ụzọ ka ha na-agwa ndị nta akụkọ ABS okwu. Ụfọdụ ndị bi na ya bụ ogbe bụ ndị gụnyere Oriakụ Chiazọ Nwabeze na Oriakụ Joy Eze toro nnọọ ụdị ọkpụrụkpụ ọrụ a na-arụ na ya bụ ụzọ nke ha kọwara na omebeghị na mbụ. Ka ha si wee kọwaa, Gọvanọ Chukwuma Soludo enyere ha nnọọ olileanya kemgbe a gbahapụrụ ya bụ ụzọ iri ogologo afọ ma rịọzie Chineke ka ọ gọzie ya ma nye ya amamihe ka o wee nwee ike na-aga n'ihu na-arụ ọrụ ọ na-arụ. Ha doziri ndị Anambra ka ha kwado ọchịchị na ugbu a na Anambra ka o wee nwee ike gaa n'ihu na-arụ ọrụ ọ na-arụ nke ọma. Site n'Awka, abụ m Ngozi Obilerigari.